Mindset. Bụrụkwa onye chịkọbara mmemme Ọja Cultural Festival n'Enugu. Anyị na-asị gị nnọọ. Onye egwu bịa. Onye m ji eme ọnụ ọ eziokwu na o bere mmemme a taa onye ọbụla nọ n'Enugu mara na ime mmemme ọbụla bụ nnukwute ihe oru ha na ụbọchị ahụ agaghị ebe a na-emechakwa ihe na-eme ya bụ na obi jupụtara m nnọọ n'ọṅụ maka ihe dị otu a maka nhụnanya na ahụ na ndị ntorobịa na-ebilitezi n'ihe gbasara ịkwalite asụsụ Igbo, ihe gbasara ịkwalite ihe ndị Igbo, ihe gbasara ịkwalite nka ihe eji mara Igbo dịgasị iche iche. Anyị sịrị na Igbo agaghị ana, anyị sịrị na asụsụ anyị agaghị ana. Obi dị nnọọ aṅụrị na ọtụtụ ndị ntorobịa bụkwa ndị nke mụ ma bụkwa ndị nke mụ na ha na-eme ihe dịgasị iche iche n'ebe dịgasị iche iche bụkwa ndị nke ọtụtụ n'ime ha sịkwa n'akụkụ nke m wee na-apụta na-eme ọtụtụ ihe ịkwalite asụsụ Igbo o wee bụrụ ihe ọma wee bụrụkwa ihe kwesịrị nkwado site n'aka ndị niile unu nwa nọ ebe a, ndị isi ndị niile mara ka ha ga-esi wee na-akwado ndị ntorobịa maka na anyị sịrị gịnị na ọ dị mma ma ọ bụrụ na asụsụ anyị nke anyị ji mara anyị ekike ndị Igbo na ihe ndị ọzọ dị iche iche dịrị anyị. Ekene m unu wee sị ka mpụta wee tinye gị ihe obere ụkwụ wee sịkwanye anyị ji isi ike dịka ememe mmemme a wee na-aga n'ihu onye ọbụla nwe obi aṅụrị